Can you imagine? I will room sponsor here. Nke na-ekirizi onwe gị n'ugogba ọ nọdụrọzi nke dị n'ime ụlọ nne ugogba nọ n'ime o pere mpe fọ na nke a na ebe a o toro ogologo buo ibu ọ ya na-abata ma eme njụ nọ ebe a na-enete onwe m ihe ntakịrị chai adukwu so ị chọrọ ị na-ekiri onwe gị n'ugogba igwe fụsa ka iwe dị nne ka njikere go abacha niile ị na-agwọ ka ebe ị na-ebu ya na-eje nne ebukarị oyi m nwoke oyi gị nwoke ka oyi gị nwoke nke nwa ọ nke gara mba ka ị na-ebugara ya konekwa Emeka Emeka ọ nwere aha na-adị akpọ ya ọ bụ okporoto ka ọ bụ okporoko nke a ya na nwatakịrị mere ọkpa ka anyị ma amaghị ihe ka ị na-ekwu di mkpọrụ ndịrị mmadụ akpọtasị gị n'ọgọ gị nwoke ikweru maka ya nwanne anyị so ya ka m na-afọ ebe a ma biko m na-ejefu Emeka ma Emeka nwere ego obere oge na mgbọrị ya bịa ka ịfịa adukwu ama m oyoyo nwa ịma na mma gị chọrọ onye ji ego onye bara ọgaranya ya butere mma gị ego ya onye akpọ gị wee ji obodo oyibo ịkwesịrị ịma ihe a na-akọ ịma na mma ịghọtago ka nna gị si wee medosara m ebe niile sachọrọ m ịkpọtara m onye ji ego wee medora m ebe niile wee medosa be gị ọ bụ na mkpọrọ ndị enyi m na-abịa na be gị no, what was now? Otu ebe ahụ kwanụ. Kai! Kedu ihe na wiba? Ewe. Ụlọ nga na-eme. Ya toto. Hai. Jere. Ichekwele ka okporo topu afọ. Iwe je na-eme ihe ụna me anwere kim nwere kim. Mbe kwelo ogugu. Kwelo mbe. Kwelo ogugu. Kwelo ogugu. Na tukọ nwe gị n'ugo. Na wadi uche na-atụkwa gị iwukwuru egwu n'anya mana ka njuke n'elio ami kedu ihe jikọ gị na ọgụ asọmpi mama babiko kwa n'ihi na mụwa godi na akọ nene maya nene tawa oge bro mma ya aka ai
Imbe. Mega. Imbe. Ibu kagul. Ini kaya adrono na kau gue. Dan semua ini opun. Naya. Hotel. Imbe. Na mian. Imbe. Ife la na-eme tukwa gị. Ife la ga na-eme dị ndị tukwa onwe gị n'ugogbe. Goba ya. Ndị kidi. Mgbe ọbụla ihe ekwu ọbọlọtọ si n'ọfụ mmadụ n'anya, ọ ga-egote nkwari akwa. Iko ife. Ọbọlọtọ bata. Oye bu ọkọ de kele de ọta. Mba ije ya dị iwe. Biko bịa ka ifu. Imbe, nna ha agwa gị, ikwere onwe gị ugwu. Bọsọzi ga-afụ m n'ụzọ, chọmze fie ga-eme gị. Ya ka ọ dị. Briki. Fiakwa. Ai, amara kari bia. Hadi kwam. O de njo. Ai. Oya kirebu. Ini wade. Wakarabia. Tiayewa patego inu. Tiayewa patego. Amaka ya bia. Wanda kana garo. Adugo. Eche ma for Adugo na zuno kita. Adugo. Nine. Adugo. Nine. Kenki na ga unu kirikiri. Iboka boke gbada na ga ka fada enwe parish. Onwe men. Nine. Amam ka ahụ dị mmadụ. Ogini. O de na nwa one. Kemgbe chifu enweta ụmụ. Kemgbe nwa ji wepụ. Anyị anụbeghị onu. Mama m si na ọ dịkwa mma ma onwe ihe mere. Leta n'ụtụtụ ahụ na-agbakasị m. Sị ka m kpagharịtụ ka mma na ga-enwetata onwe. O wepụrụ ihe banyere nwa ka ị na-eche. Ka ị na-echegburu onwe banyere nwatakịrị pụrụ apụ mesapụ ahụ ya na ụmụaka ibie na-ekwere oyoyo. Iwe nọrọ ebe a na-asụ onwe gị akwụ. Ihu gị ahụ efugo mechaa ọ dị ka ya sị na mere ekwuka. Ebe onye tụkwasịrị obi ga na-esi anwụ ya ọnwụ. Ọ kwasa osofu ọ dị ọkwa. Rapụ ife ahụ. Amụgo nwa amụ ya na chie. O nwetara onwe ya, ọ bụ na o nwetara onwe ya, ị karịa efe ya onye abata. Kakwa mma ahụ dị ya maka onwekwa ihe mee nwa, m ga-egbukwa onwe m o. Ị ga-egbu onwe. Hai, Adogo. Ị na-egbu onwe gị bịa, anyị eji nwa ya elighị ka njikere gị. Mba, a ga-eji nwa ya elighị. Efugo onye nwụrụ na-ewere ofu nwa ya lie ya. Chineke a ga-ekwe. Onwe ihe ga-eme. Kedu ihe na-echekasịrị onwe gị? Echeziri ihe banyere nwa nọkwara mma ebe ọ nọ. Na-ekwere oyoyo. Nwa nọ mma. Anyị bịa ebe anyị na-echekasị onwe gị mana ihe ọbụla na-emetụta gị na-emetụta m. Ị na-eme ihe ọ dị ka ihu ihe a na-ebupụ n'ime m ma ọ na-ebubata. Efere atakata ọnụ gburu ọkụkọ taa. Ataba ọkụkọ kpara aja ụrị. Ihu ihe ahụ na-ekwu mgbe ahụ ka anyị kụpado ihe a. Ka anyị kụpado ya. Ndị oyibo ji sị na delay is dangerous. Esi mba ka ezitegoro ike nke ịmụrụ amụ n'ebe a na-egbu mgbu n'ebe a na-afụ gị ụfụ na nkewe na ọ zasịrị gị n'ukwu na ọ na-ekpo ya mgbe sị gị na ihe a nwekwara ike ime ọda ahụ gbala elu esi na ọ nwere ihe na-eme kịta ọkwa ọtachiene kịta ọzipụ ka a ga-eji akpọpụ ya. Ama m ihe mụ na ya na-eje na mgbe ọbụla m ji eje na ya ọ bụrụ ịwa nkụ ndị na-esiri bredi ya kịta nna anyị ka nzue n'ike ike ahụ ka ị ga-ezu n'ọkwa n'oche ka ị nọ n'ike ana m ekwu na anụbeghị m onu nwa m iburukwa nsogbu ọzọ na-etinye m n'isi n'anya anwakwa na anwasị were ihe banyere ụgbọala tinye n'obi gị maka itinye ihe ọbụla ụgbọala n'obi gị esi na ya nweta gị ebu ihe ofu nkwụta moto isi otu adebe ụkwụ anya aghị nyarịkọ anya aghịrị ọfụ ịma na ịgbada maka ihe a achọkwa ka mmadụ
adugo mmekọta fụ gị na nwoke ọzọ egbuo m unu na maka chukwu nwọsị bụla mba anyị egbuo m unu ya unu na-abụ ka nwụrịrị nwoke ọzọ waa gị mpara unu na-abụ ka nwụ maka ihe fụrụ ebe a hapụrụ na ntigoro ebe a nwụọ n'eluigwe ka m na-eje adaugo rapụkwa okwu ịgbara dị mkpa ihe igbu na ngara gba ndị alaghalị ya n'ime akwụ akwụ na-akụ ya na anụ ụdị ọ dị nke anọ na geeti eluigwe adaugo mgbere ka anyị jezie emekọpụ nke anyị mepụrụ ka anyị mara na nwa a ọ ga-atọ nwa Baby, oh ya kaca. Hey. Bora aku umar aja. Mau bisa apa? Ujung. Mbak, kan sabar yang. Baby. Mau apa dia? Hey. This moya is sweet. Very sweet. Sweet. Aku ngenaya no. Wani ne mo gom kiniri. Jaga dia polo mo ubwa. Bola sana ya bia. Buku no ikuru. Opo. Ewe. Ina mata we. Ola innocence. Butocho ina. Iya ne ko munyo bu chama. Mana so wada. Sa ta ka go ya mo. Butocho. Ka ada banyak lagi mah. Ko na ya. Oyo loku. Ya ta ga. Ada banyak mo. Ada banyak mo. Atake jo kumbiro mo. Osgo. Ai po we beluku wa nei. Ale we nei. Amu. Kene pai dia. Ko tumbare. Biko mo go ngore kuru. Padol ko. E kwani ya kadi. Padol mi ko. Ina balu made. Iti nyamma okay do. These boys, you are very very stupid so. Stupid mo. Ngobayele. Ako maka no gi o. Ewe pia mo a. Ari mo nyonye we ben no. Oka bibi mbotoro. Olo popi. E ya ngpon ya. Ka wo ka manage. Nebi mulana mo na da. Ibu na this man. My brother no ina Na wo be wo da. No. Oyiwe benuku ya oyiwe ichati. No to ha from this. Ai. Ya vamos con el gol. Ako ga amaka ko. Ni kwa ga ya men. Muliana ponongwa ina Ani no ko pumbo. mama kaka macho ya ponono. Don't talk to him like that. Bakuya. Don't be stupid. Owo ga nno na ko amobi ki ejira mama ni. Kuya pinga mu tadezi mo ye. Ina na mosu na subu kefo. Obi adọ mma. Gịnị mere? Ịma ihe na-eri m nsị n'ahụ. Ịma na o tego na anyị bịara obodo a. And kamgbe ahụ amụrụ m ka isi na-anya ya adị ndị nna village. Nke na-ewutekarịcha m nke na-alị m ara m akwara bụ amaka m. Amaka ma mom ko esi we no dokita molo no ha fo mo ko kachi molo mo Ya ba Amaka yin. Amaka agwa ko maka Amaka wo nwa wo be du no wa wo be nwo tago bi ni ne sno ya ka mara ha awon ma no Amaka
Again, Chefala. Bigger than a without also. I am okay by me. Careful communities and Asada. You know, In a squad. I tell you, one, I can't even say. no more turning. Bisa. I'm not Yeah, they would have my village. With a man swagger. Hey, one, go away, each other now. What are you going No go actually go belego. Easy. Look, I will wear name a guy. Huh? Hey, I don't go away, each other now. it's just in a Chicago village. What can be a man and child? Which you got? To balance you leave a maca, because she maca, Yamerino Naloka. Oporo to balance you leave a maca, because she maca, Yamerino Naloka. Yeah. Oporo to basi sick bed, you the look for trouble. Come. What on the car? Oh, Imbe. Is it Kabia? No. Obero if an apple palm. Hey. So, you know what is well not no you want it. Oh no. I can't survive that drama. I will get to end. Hey, no cause him no. Oh, Chineke Popolaki, we hear me to one Mama, I want to get there. What true? Is your quackam? Oh, what's your butter? A number. Oh, okay, out. Look, mother. Look here with you. I want Chuku. I got it. The matter, and when I come for no camera. Emechala me hini nkwesime. Oh. Okay. What is all goes there? Okay, I should more aqua. Masara name. The other. Oh, I'm gonna call you. It's boom. Come here. Oh. Can't watch it all give you good. Then no did the Poporoton one na a metoy. I'm a mark and caco gauge Sarama. You could tell my go even I got to pull a big babo chamber. Hey, oh, dear. Oh, I go to the land watch them also. Leave a maca, because she maca, Yamerino Naloka. Oporo to balance you leave a maca, because she maca, Yamerino Naloka. Once on a regia can a regia, Bosina Naramana, Oporo to Maka no nebu wanketa, odie pwe ya nisi sinsi.
Is it no the afia gini kunna server? Aro amakai. Papa, Mama. This boy go to Kwamba. Okwe ejeleje ona pata yego. Makuwa nwa ba no ne no na mbini kire kan. Mana ka do dia fa dey fa unu na aju. Iji we gogo moto, bulu moto nata na onwe ito nkete. Acho me man moto mu aga kita egwu na tokwa m. Egwu ma atụra. Ahịa anyị na-azụ ahịa ndị ọcha na-akpọ import na export. Anyị na-ewebata na-ewefugakwa. Yo, kero maka onye gini ana abụọ nọ ebe a. Mama, arụ dị chelugu. Nwoke m ọrụ ọzụkwa n'obodo a. Ka onye Imbe ya na Amaka m nọ. Mechie nọ n'ebe a. N'ekuku dị ndụ n'ekuku nwa m. Na isi n'obodo mepere mbe nata ịkachekwu mbe. Ọ ka ịdị ka mbe ka ọ bụ elihi ija lihe ngene ya akpa. Ma ọ bụ isi obodo mepere emepe mana nke na ndị ọcha akpa na nkata ijekwube Amaka. Amaka emebiko. Ọ gwọtọziri agwọtọ. na arapụ. Nwa na ehurigharị ya obegharị ya kwa. Ọkwanụ ndị ọrapụ n'ụlọ ịgwago na nwayọọ. Echere pụkwara gị gbara jebe na nke na be Amaka. Jeni ne ka ifu ndị ha na Amaka na ayị kịta. Ma nsị ma oke ma ọchịcha ma ngwere nwa beziri wee pụọ tipụzie wee na-emezi mpụ. Oruzio na anaba ya. Amaka nke m. Oruzio na. Nwere onye Amaka maazị asị mba. Onwe onye gwara ya okwu na ha na-eje ma nne ma agadi nwoke ma nke mbọsị ya bụ nwoke erugoro ahụ puku one. Nwoke chachara isi awọ ji mkpọ eje Dịka gị. Ana dịba aka abụ m okorobịa n'ebe nwoke ahụ. Na arapụ kene nwa na ọ bụrụ ya bụ mkpa m. Ịrapụ ya gbarakwa jebe ebe a. Ịchọ ije efufe. Amaka nke m. Ka ọ madalụ na ijego mba nata gbanwee. Ka mma na anụmanụ abụ Emeka ụkpọta abịa TV ọfọ eketa ma onye kwugwo okwu. Jelu kelele ka ya na-agwa dị. Onye ka ji ekwu maka nne m. Jelu a ịnwa ihe. onye nwe n'okwu kịta ole ewo ndị ọ na-asọ ndị ọpọcha na ọsị ya bụ abụọ ma mmanụ n'obodo efu ọdụ. Ana m abata mana ili ọsụkwa ịpụtazia ilie. Ọ mbatazie. Hey! Nna anyị. Maka na-ekwu ka ihe dị mwe na-agasa. Ọmụmụ kịta kọnge mụ ka anyị kwuo eziokwu. Mụrụ nwa. Ọ gwazala dị mụ na ya azọbazie ituri ya Emeka nne ya. Mụrụ nwa. Chineke ekele dị Achọ mmadụ ya nyocha je nyowe. achọ nka ya bụ nwa Mmadụ ya bụpụ ya rachara. rapụ ka ọ fụ anya. Ama m ife mmemme. O nwere ike ichekwa ife anya nwa anọrọ ya ọnọdụ ụmụ nwaanyị na-anọrọ ụmụ nwoke. Oghere ebe eghere oge. Ọmụọkwa ya kpakpakpa. Ọkwana bema ọ ya batara. Apịa ka o je fụ anya. Onye ekwuchara n'ezi. Ọkwana ji nwa akwụli iwu. Uporo to balance you leave Amaka.
Imbe. What are Imbe. Bia wala so mo. Agwala so. Ibani joli. Ayo. Kita ke bia, la nke me ba ni so. Ya la jum kede wi, ya we ngwaza we ngene. O nkem. Mo we. Ofuni me ha o ko so nke. O ka folo so. Aka ke ado anu egu. Ayi kwa anu nya. Where Yankee can now Yankee. Why can't I come on here? You got to run out there. Move. Oh, I'm okay. I want to Jim, my ganam, and gum, but I'm not a tego. Guess my car. I'm coming on the corner. I'm never now. Now, hold them. I'll walk out with the car. Why can't you go again? So, what do you mean? But I'm not a guy, Jeffrey. But I'm not a guy, Jeffrey. Can't you go and you change you go? Eh? Was I silent on you? Silent. Yeah, I want to go away on your yaka. Ezulu mezuna nwoke ifo ni chọrọ Obolo TV na makita. Agba ngwa gị hafụ mbe hafụ mbọ na gị mba soro na-aga ifugo ni ana I hafụ mbe dị ka mmadụ. Hey! Ne amamu ede na mbo we na gwa no wori ka. Obolo TV na ama na nke ikpu n'anya. Onye gị ozugbo. Jide omego. E mara ihe ọla na o gwa m isi na nye gị isi em nye. Ịdọ ka mpa ma. Omo. O ni na. Anya oh ya onwe ni ega isi ni after mbe ye ge iri ka te go ga na akpozo so amaka ogwo nwo ke difa ogo a were mota do eni re ogo ke ni ne ogo mota ogo nwo funi na ndo so ka na bogo ogo ima eni na bia mama ya obo oboroto oboroto nna ka maka nna gị ahụ do ya o ji ezigbo ego kita ego na-eshi isi na papa na ten pio na nna e makwara ma toto afọ papa ega maka asogo ma kron ega maka papa kamba mecha ga bịa nsogbu papa papa pa mbe eze yo na emecha agwa maka kwa nna ya agadi ya jiri ego man ego mi nka ndi fo all no one ni ola idukura enwuru anwa fo ihe ni kete no wala so aye ndi fo ge na ya ni kete so like na sin ego wele sim remember ka ije bra ya mo ebe duro ya okay won ni efu eji mezugbo ego mata omo wo pe ego teacher charo guys no no obodo fu ala so kwa amaka na kichoro Aisha Adam papa ya okporo to balon ne yulu paki no ban now ana me legari anya Adam why enwe ihe nchọ ka ngwa gị akwe ma nwata nke na-achọ gị na-abịa ebe a nke olekwa ịma nke ọnụ ya na-abụ nke na-abakarị gị okporoto nwa oyi nwoke Ndụka ịma na ọkịta ka anyị ga-erite uru n'aka nwatakịrị ahụ
Get your fuma. And we're going to have when you game colonial nabwe, what I get, more esemoku, I put in hand bag. And let me for papa. I'm going to go Yabba and Kenjin to Weno. Macaroni Jeranke, Ichendoka, Jeba, Jabaricha Mukun, hold on, Maria. When I'm Madame Nemechanange, Jenanke, Ichendoka, oh, you okay, Urunga Yoya, and Loga Nabata Hembaria. Oh, ma! Why, what are you? Oh, ma! Down. Just everyone. Oh, ma. Na ga ezikwana o ma ka ị na-achọ iji o ma pụgo n'ebe a nọ na o ma dị ọzọ ebe a o ma dị n'ego ndị mmadụ fat o mekiri ego wee kwapụzi anyị nwabụzi ndị ọrụ n'ebe a ị na-achọ ịgwa na o ma nọzi o ma dị ọzọ ebe a n'ibi na anyị nwa n'ebe a sef anyị wahụ ndị ọrụ n'ebe a na-edozi ebe a ifugo iwe ọchị ebe a na aka na alụ ya lụọ nwa bụ ndị ọrụ nozi ebe a o ma pụgo no, like get one woman where did they say market? That woman. The woman that bad woman. That woman wrong. That woman. This time my own sister said, "Give somebody to fuck out." That's around. That woman is a very wicked woman. That woman. Oji kama na abia nka ngosie na egadugo. Maka nwanya akwaka ma ajoku mgbe no n'obodo. Ka megwe na egadugo. Ona ze eba fa. Okay, so wa go. Ka nu toro ebe ozo na emekwa eme. Nwe kiri ego. Ego na anyị mara, ego mbongo yi. Bongo ya maka. Because she maka, ya mere no na goka. Oporo to balone yulu, leave her maka. Because she maka, ya mere no na goka. Yeah. Oporo to vasisi imbe, you de look for trouble. Nobodo na bagalagala, obo mmadu kusi naka. Obodo de luchim. Oh, you working? No, the mode. Biko, anọghị m n'ụlọ mgbe lọta bịa nụ na nwunye m bịara bịa enweghị asị na enweghị nwunye m na-agwa gị nwa nụrụ ya ihe a wee wute m si olu oge si wee bụrụ na ebe nne na nwa na-eri ihe asị eweta ọka ga-elede ihu nne ka ga-ele ihu nwa biko yi nwoke ndụ ka ahụ ihe nji wee bịa sị gị gbaghara ọ ka ihu ihe mụnwa na-agabiga biko gbaghara biko odumodu amụna gị dị na mma yi nwoke aka m gbaghara gị pịam mana ihe mere na m ya agbaghara gị na-abụ na onye nọ n'ụlọ nọchitere anya onye pụrụ apụ jechitere ije onye nọ n'ụlọ ebe ọbụla ị na-eje ihe ọbụla nwunye gị kotere n'ụlọ ọ dị na-eche gị o tiri aka ekpoghi chara akị aha ya dị na nkwume akị onye sichara nri abalị chiefu n'ụtụtụ ma okpogho ntụọra afọ ya dị na nkwụ ọ dị ekporịrị ntụọra nwoke na-eji ido na ibu akwa ibi ya maka na onye jere nwoke jee ebe okorobịa ibi ya nwụrụ ọ ido na ibu ka ọ ya eji akwa ya onyecha anya ofe n'isi dụọ na ibu ọ kwacha na ihe ọ ya akwa ya mana ka ọ dịwagoro maka nze ada awụ ibi anya anụ ewezụga ya mụ na ya aka imeju ihe afọ n'ụtụtụ maka na ihe njiri kwuo okwu a bụ maka ụdị ihe nwunye gị gwara m ebe a ihe na-agwa gị bụ na nwaanyị ọbụla nọ na di bịara kparịa gị akpara nwaanyị ahụ aka ọ dị ya bata gị na ya chepụ ya ọ bụrụ nwoke na ibi ya ị gara iji mee ke ndị bụ na na-eleta ụmụ ha onye nwoke ihe mere na bụ na ị mara mụ na gị dị na mma ekwetego m na nwa gị ga-alụ nwa m ekwetego m mụnwa na nkwetere ihe m ji agwa gị ihe a bụ na ihe ijiri bịaba kịta na ọ bụla ọ dị ka ya sị na ikuku mgbanwe ekuwe ego na be m n'ọnya ka ijiri wee bịaba ọbụma anwa m otu unu siri chụọ nwa m ụkwụ ete aja na be gị wee sị na ọ bata unu esujisi enye ụkwụ n'aka a na-egbu nke onye maka enweghị m ego a na-egbu nke onye enweghị mmadụ ogbu o nwere ije gbukwara na nne ji nna anya ịma na oge ahụ ịhụ ya na-emekwado ịma na ụwa atụgharị ụwa ga otu a ya ga otu a onye nweta abụghị ya nwe echi ịma na ya dị ka ihe ndị oyibo na-akpọ fanụ
Akwụtụ wadi. Ikuku ya okusa ndị a na-enwe aṅụrị ndị ọ gbakọtara azụ a na-ebe ọsụsọ okusakwa ndị ahụ enwe aṅụrị ndị o kuburu mgbe a na-asị ọsụsọ ogbuo na ha otu a ka ọ dị onye nweta abụghị ya nwee ji odumodu ịlakpuo dọọ nwunye ya aka na ntị maka na ebe mmadụ na-eje ala ka ọ na-eje atọ dọọ ya aka na ntị maka onye ọzọ ọ bụ maka mmụọ ọkwa maka onye ọzọ ihe o mere ebe ma o menye ebe onye ọzọ okwu n'ụka ada unu ejebe ebe eji azụzụ azakọrọta onye ma na nwere ebe eji azụzụ azakọrọta Papa Mama oge mezuola asị nka ngwa nwụ Chekwan n'oge ezugo ọwụ ebe ahụ uche gị na-eje ọwụ ebe ahụ uche gị na-eje asị nka ngwa unu na m ga-alaghachikwa mba echi niile akara o nwere ezigbo ihe dị mkpa m nwere ime n'ebe ahụ cherekwa echi nke a echi ọnwa kazighị ka nsọ ọ ka ihe si eme anyị mara ahịa anyị na-azụ ọ naghị enye anyị efe kpọwụ na gbara andụ anyị mụ na ya na-akpọbago m mbịaba ka ezi ihe m na-eme na-eje nna ihe nchọkwa ikwu kịta bụ inenekwa ọbụna ebe anyị nọ adabasịrị ole n'arụ ịrapụkwa ịnọ ọ bụrụ nwere ije kwu mechi ọnụ ọ ka mmanụ ọnụ na-afụ anya karịa na ọpụkwa nwụfue n'ụzọ ọ bụrụ nwere ije imechi ọnụ ọ bata n'ụlọ a kịta nọrọ bụfụrụ na-ekwu okwu ka isi adịrọ mma ọ bata n'ụlọ nọrọ kịta ụtụtụ na-ebi isi ogwe ego nke ọzọ isi na ọgba gị ntama nke ọzọ isi o buru n'idebere nna gị idebere mama gị na oburu eri kịta ọ pụkwara apụ kịta o nwetaba onwe ya kịta ọ esikwara anya nọ n'ụlọ kedu ihe mere mete dị gị kedu nke emere mete gị ịbụ emeta mma na ya jebe bi na-eche jebe bi na-eche ọpụpụ bụ ọpụpụ ọgụrụzụ nsogbu adịrọ ka ebe ọzọ jebe Chineke nọnyere mba nwere nwanya ka m sịrị ka m gwa unu ka unu mara amala maka ọ bụla echi niile m banye n'ụgbọala m dụwa ka unu asụ akịrị gị na-eje ihe agbado n'anya ịnụgo n'ihe niile agwa anyị ka Chineke duba anyị nọ nje n'udo na n'udo gwarụsi anyị ka mụrụ ọgụ ọzọ mma abatakwa ma nke ka nke anyị so mbata ọ dị ka ekwadogo ọ na onye kwọtọ wee were awaka waka na rapụzie ya ka ị naba na ọ ga-adịrị efere na onye nweta abụrụ ya nwe echi si anyị na nga bụ oyibo anaghị ọkwa na-ekwu ewu ga dịka ọ bụ na mbụ onye ọ karịa ka mma na ọ bụla nwunye gị soro nọ ebe a kịta ka kpọrọkpọtọkwa n'ihu echie ndụ ka agụgọ gị amụna gị na-abụghị ọyị ị na-ekwuzi ụtọ dịka nweziri okwu ọzọ na-abụrụ ụwa na-atụgharị hafụ nwaanyị ya ọgwụ na-aga ụkwọnụ ọkwụ ọga anyị ka anọzi ihe ihe oge izu aje nụ ma nụọ nke agba ọmụọ aje ekwenụ odumodu ọ bụkwarị na mmadụ dinere onye be na-ewute m eme ihe na-ewute m nkata fa na-akpa mgbe fa nọ n'ime ịba ya bụ nke ka ewute m maka ọ bụ na nwunye gị gara be mkparịa m bụ ihe bụ iwe na ọ bụ eleghị ihe o chebere eleghị ihe o bebere wee bee mma n'aka bịa na-atụ m aka ekpe o ji adọghị ebe a na-atụ ya n'ihu gwara gị sị ha kwa aka mmiri na-agbarụ ije ọkpa ọ dị amarụkwa okwu ọnụ ihe mụnwa na-ekwu bụ na ọ ga-adị na moto were ihe chọba iwe ji ọnụ gị nsogbu adịghị ọhụ ma ọzọ nlọtawa n'isi ga ma akwa kedụ ihe na-adịghị ya mma
Ada tu saya kamu buat mama. Oh kalau kau mama dia juga so mas. Kau boleh mutu. Abi aku kena cakap. Oh ya aku beci. Oh ya aku beci kau. Oh Korea tahu. Kau mesti. Papa, itu wadah nak tahu kau acuan kau kegini ya uye. Ini cara sokek kamu. Pangkabu bogo dong ada. Gachi de kegedu komanu. Ga, bye bye. Hey. Odi. Give up boss. Hey. Oga bye bye. Oga kunia. Oga. Nwa m kasị apụ apụ afụrụ na nwa gị dizi ejegharị dịka ndị oyibo na-asa ndị oyibo so ha mara ihe afọsel ndị oji ọkpa aga mba ọ dị ukwu nwa ya nwanyị o nwere ukwu nwere nta ka okporo to chọrọ iji amazụ n'ụzọ ụtụtụ a ọtọ n'aka nne ọ basago nwa m na ukwu nwaanyị na-adị otu apụbe m nwaanyị otuli otu a nwee ntị ukwu nwaanyị na-adị otu a nwee nke ha ị mana ofu nwa na nwa na-abụ onye anya nwoke ọgbatụ apa edubata n'ụlọ ọ maghị ihe ti osu agara na anụ n'edi ya na okporo Baby. Yeah. Baby the sharp. Let me give you. Baby. The sharp. Baby, you okay? Uno di okay nih, bukan? Ay, tidak ke? Lima deh, no, lima. Ke? Ini lagi sedang cilik. Puku nari. Mbak, harus mami puku. Nami pe enaira angkobo. Ime puku ada dia ada, buaya. Mungkin aku buaya 200,000. Ah, ini dari naira. Oh, Kan masih aku gengkai. Ada api buah ya. Udah api buah fam. Iya, metan aja off mah. Oh, gobon. Awo ya wo. Hey. Ologu. O wa za na para kana terega. O wa za afi bom. Awo ya na ya meto ge baba. Mbam. Nega na man. Bongo ni ka o ko efi. Nega mba, nega. Awa na nega ka to. Baby mo. Ya Una bago ni me kamo yan check kan ti. Brother. Oh. Baby. Asa. Mama ni na ma da. Ni ma ya ke so ba. So ma ke mo. Baby. Uchi. Onka. Hey. Ogigere. Iwa ri se ju wa ka re che dia kwa. Ete mo kenna ne de ka ye ja mu ya toro. Ya ina la ita kun di wa. Wala gaya ro kwa na. Okumo ken ni sebe. Otu awo de ka amaka mo de. Awa o de ya ta ta na be. Okay mo hapo ni fe bo ye mtoka mna kale ari very very important. I'm a major village. Anija nkoma. Eje mo ofuma na. Eje mo na ega mo kakuo. Ekwa mo tupata village umu ani ni ndo nyo na neso esoro mboga esoro mboda. De kuze na maka na mere ngai. Oburo owu atem na ugwe. Ega mo ka wanne. Iya wo mbo ki ime ka mo yibe mo ala. Ofu kwa kan choro. Kangwa gi. Ini ni ke batara dia vego. Onye ngam jo. Kamu choza me gwa gi ki batanya vego. Yana chike ji kwa nkwado di. Ubi atakwa aga aka. Ina achukwu ma ajwa mo. Adu mo nkwado be ka mbu wa. Ihe obuna o ya ka ayem. Ogwo na egburi mmadu.
ma nwoke ma nwaanyị ma nke nwa ebu n'ahụ mma ekutie nsogbu agwụgwọ ịma na ihe bụ nwanne m nwoke and you are my very very good friends ụmụazị mgbe anyị dị n'ụmụazị mụ na anyị na-emekọ ihe so ọ nwere nke ọ dị sọsọ ma na-eli na-eke ego ka ike kwuo obere echi onye ọma ọ bụrụ na ego ihe onye ọma na-enye ego ka arapụzi adị egwu echi m eti nke ejuru zoro eru Jesus man ndam shit onye ọma ịbụ onye nke Jizọs alụ onye nwanyị wele amara ọnụ m eme ụdị nke afọ m n'inwe gị ego mba ifugonu ọkwa na-aka ọlụ gị o nwere ihe m na-arụ na-abụrụ inyere ụmụ ụwa aka ozi ezi m ka m bịa na-eme ihe mere bụ na abịa m ka m ekele gị inepụ anya ife ọgba tum tum adị ebe a ụgbọala asị ka m jiri nke abịa kene gị ịbịasị gị daalụ Amaobi ọgụ ekwekwu m n'ụdị mmadụ gị ka m na-achọ a na-ekwekwa na-eme ndamshit tickets Amaobi agwa gị na ịdị iche Amaobi isi ka inye anyị nke Amaobi ya na-eje eje n'abata abata Amaobi ya na-eje n'abata Amaobi ya na-eje n'abata Amaobi ya na-eje eje n'abata ngwa n'elu na ya enyeghị unu ihe na-afọ chọba nwara afọ mba ike ka ọ na-enye gị ị na-anara ike n'obi ya nọ mụ n'obi ya ike ka ọ na-enye gị ike na-abịa m n'azụ ọ na-adị mma mma ekuru anya ọma Jizọs ịdị egwu ọ ya dịrị gị mma ị ga na-eje eje na-abata abata onye anọ ebe ahụ ma gases gasị gwa gị achọrọ m ka itielu nye ịgba iti m maka inye na-enye bụ nwa anya ya afọ na otu ọ dị na ọbụla ndụ ka ọ dị ị na-afọ ọnụ anya afọ ọnụ ya dọrọ ka afọ ọnụ jerikọ ị ga-afọ ọnụ ewu ndị ọkụzọ ịghọta inekwu singles oyi ọ dịrị ọcha ịghọta so achọrọ m ka itichalụ m ya yọchalụ m ya pịachalụ m ya ka isi pịacha m Amaobi ịmala ife iche m chenye Amaobi ọ dịkwa nkwadobe ịgwakwa ihe dị na ọ bụzie gị nwoke m agwara m ya obi ọkakwara ime ka njọ na ya obi akakwa gị ị na-ajụkwa m ajụ Amaobi ana m adọ nkwado mmeso ya bịa onye bịa ka anyị nyere ya aka anyị ga-enyere ya aka onye chọrọ ka anyị nye ga anyị enye ego onye si na ọ ga-adị anyị ga-eme ka ọ dị onye chọrọ ịnwe anyị ga-egbu ya egbu onye chọrọ ego ọ ya enwe ego kedu afa gị ọmụọwụ okporoto ọnịcha ikpobi akpobi kpọọ m okpo okporoto okpo ọ sị na afịa bụ okporoto okpo chọrọ inwe ego okporoto chọrọ inwe ego anyị ga-enye ya ego ka ọ na ya anyị ga-enye ya ego ebe isi na ihe emenwu ihe dị na ya ọ ga-adịkwa mma maka na onye ga-emenwu ihe dị na ya ga-eme ihe ibi emere ome ihe ibi emere onwe gị igwe enwere onwe ike ibute moto na-ama anya ọkpọtụ ka ọ na-adị ọkpọtụ ka ọ na-adị ọkpọtụ ka ọ na-adị gwanụ ihe anyị eme nwoke m ka ọ dị mma ọnya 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 Dade gosi
ego niile ọ bụrụ na ị na oru n'ime abalị i were ego a ji ebe ụzọ gbalịtọ idosa ha niile ewepụkwana ka m ofu mgbe ị ga-aga ekenekwana onye ọbụla atụpụ na onye ọbụla ọnụ ọ bụrụ na idebe ego ebe ụzọ gbalịtọ ị na-ana enekwana ya n'azụ ị na-ruo ewu arụ ịnaba onye ọbụla atụtụrụ ego a atụtụrụgo mkpa gị niile ọ ga-ayịbala ihe ọbụla ị na-eme bụ ihe eji achụ ego itinye ha n'aka na ya ego a na-ezo ka mmiri akwa ịnụ ihe ngwa gị ime ya otu a ego gị ga na-ezo ka mmiri akwa ọ na-abụ onye eme ihe anyị si eme ọ dị ka ibi onye eme ihe anyị si eme ọ dị ka ibi ọkpọlọtọ bịa na nke m ọ ga-adị ka ibi ọkpọlọtọ ga-enwe ego ọkpọlọtọ ga-enwe ego ọ gịnị ka a na-ekwu ya na-ekwu ka a na-eme ite